ndewo ụmụ akwụkwọ anyị, kedu ka unu mere? Eji m isiokwu ịgụ oge elekere na-ewetara unu n'asụsụ Igbo n'ụtụtụ a. Ịgụ oge elekere, telling time. Ịgụ oge elekere nke pụtara telling time na olu bekee. Mana tupu anyị aga n'ihu, anyị nwere obere egwuregwu nke m ga-ewetara unu na agwụgwa ka anyị gaa. N'ụtụtụ anyị nwere ihe egwuregwu na agwụgwa. Agwụgwa pụtara Igbo riddles nke a na-esi na gwam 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 ajụ. Chetakwa na ọ bụ omenala Igbo, ọ na-etiri ụmụaka iche echiche n'ihi na azịza ya na-atakpọ, mana ọ na-enye obi ụtọ nyere ụmụaka ma ha nweta azịza ya. Ka anyị gaa n'ihu. Gwam gwam gwam. Gwam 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 gwam. Ihe gbara aka baa ọhịa chere ụmụ pụta. Gwam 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 gwam. Ihe gbara aka banye ọhịa chere ụmụ pụta. N'olu bekee, tell me what entered the bush empty-handed and came out with children. Na amarala azịza ya. Azịza ya bụ ede, nke pụtara cocoyam. Ọzọkwa bụ gwam gwam gwam. Gwa m ihe bụ nke gị ma mmadụ niile ka gị nwere ya. Gwam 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 gwam. Ihe bụ nke gị ma mmadụ niile ka gị nwere ya. What is it that is your own but everybody has it with you? Has it more than you? Na amarala azịza ya. Azịza ya bụ aha gị, your name. Ọ dị mma. Anyị na-aga n'ihu. Gwam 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 gwam. Mba na-aga udo ihu n'ala. Gwam mba na-aga udo ihu n'ala. What is that tribe that walks on the road facing down? Unu amarala azịza nke ahụ. Ọ bụ atụrụ, sheep. Nke ikpeazụ, gwam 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 gwam. Nwata gba ọtọ jee ubi mara akwa pụta. Nwata gba ọtọ jee ubi gbara akwa lọta. Tell me the child that went to the farm naked and came back tying a wrapper. Unu amarala azịza ya. Unu ma nke ahụ. Ọ bụ ọka, corn, ọka. Nke a bụ agwụgwa anyị nwere ụbọchị taa. Gịnị ka unu ga-asị onwe unu? Imeela. Gaa n'ihu. Ka anyị na-aga n'ihu n'ịgụ oge elekere, telling time. Gịnị bụ ịgụ oge? Ịgụ oge elekere bịara ọhụrụ, nke so ndị ọcha wee bịa n'ala anyị Igbo. Ihe ọ na-akọwa bụ telling time was taught by the white men, the British. Ọ bụ ihe dị n'ala Igbo oge gboo. Ọ bụ usoro ndị ọcha kụziri anyị eji agụ oge. Maka oge mbụ anyị a na-eji elekere agụ oge, mana ndị ọcha bịa kụziere anyị otu esi agụ oge. E nwere elekere dị iche iche, types of time. N'ịgụ oge nke mbụ, e nwere elekere ndị a na-agba n'aka. Unu hụrụ ya? Elekere ndị a na-agba n'aka. Nke abụọ, e nwere elekere ndị a na-eko n'aja. Elekere ndị a na-eko n'aja. Clock that they hang on the wall. Nke atọ bụ elekere ndị egwuregwu bọọlụ, ndị ọsọ maọbụ ndị na-egwu mmiri. Ndị egwuregwu bọọlụ dịka ndị footballers, dịka akpọrọ na bekee. Ndị footballer anyị a ma ha gbawa bọọlụ, a na-enye ha oge ha ga-eji gbaa bọọlụ. Ihe dịka ọ fọrọ nkeji 90, 90 minutes remaining. E nwere ike inye ha oge ihe dịka 90 minutes ka ha were gbaa bọọlụ. Ọzọkwa bụ nke ndị ọsọ, ndị na-agba relay ma ọ bụ ọsọ dị iche iche. Ọ chịta na oge a na-enye ha na-adị nkenke site na ịgụrụ ha first to reach the finish line. Nke ọzọ bụ oge a na-enye ndị na-egwu mmiri. Na bekee a na-akpọ ya swimmers. A na-enyekwa ha oge nkenke dịka first to reach the finish line,
First to read the finish line. Anyị ga-eleba anya na uru elekere abalị. What are the importance? What is the importance of time? Nke mbụ, ọ na-agwa anyị mgbe ekwesịrị ime ihe. Ọ na-agwa anyị mgbe ekwesịrị ime ihe. Elekere na-eme ka anyị mara mgbe ekwesịrị itete n'ụra, mgbe ekwesịrị iri nri, mgbe ekwesịrị ime gịnị, ide ihe, na mgbe ekwesịrị ịbịa ụlọ akwụkwọ. Time to eat, time to wake up, time to come to school. Nke abụọ, ọ na-eme ka anyị mata oge. Ọ na-eme ka anyị mata oge anọ. Ịgbado oge n'aka, oge agbadoro n'aka, mgbe agbadoro oge elekere n'aka, ọ na-eme ka anyị mata oge. Nke atọ, ọ na-agwa anyị oge anọ na ya. Ọ na-agwa anyị oge anọ na ya. Anyị nọ n'ụtụtụ ka ọ bụ ehihie or abalị. Is now morning or afternoon or night? When do you go to school? You go to school in the morning and close school in the afternoon. Ụmụaka na-aga akwụkwọ n'ụtụtụ, gbasaa na ehihie. Ọmụmaatụ anyị nwere nga bụ, ọ bụ elekere 7 nke ụtụtụ. Ka m kwuo ya ọzọ, ọ bụ elekere 7 nke ụtụtụ. Nke pụtara na bekee, it is 7 o'clock in the morning. It is 7 o'clock in the morning. Gịnịkwanụ bụ ọhụm dị na elekere? Ọhụm dị na elekere n'ihi na ihe dị mma nwekwara ọhụm. Every advantage has a disadvantage. Oge nwere nsogbu, ọ na-arafu onye nwe ya. Oge nwee nsogbu, ọ bụrụ na dịka agba oge n'aka, agbado ya n'aka, ma o nwee nsogbu kwụsị ịga aga, ọ na-arafu onye nwe ya. Nke pụtara nụ, when your time is late, you will be distracted or you will not know when the time is passing. Ọ na-eme ka onye nwe ya nwee nrafu ma chefuo onwe ya. Dịka m kwukwara, chetakwa na ịgụ oge obido n'ala Igbo oge gboo. Ọ bụ ndị ọcha kụziri anyị ya. Enwekwara n'oge dị iche, nwere nke a na-agba n'aka, nwee nke a na-eko n'elu aja, nke bụ clock. Nwekwanụ nke a na-agba n'aka, na-akpọkwana ya watch. Nke a na-eko n'elu aja bụ clock. Ya na nke ndị a na-enye ndị egwuregwu bọọlụ, ndị egwuregwu ọsọ, na ndị egwuregwu mmiri. Ka ọ dịbazie n'ụbọchị ọzọ.